ehihie ọma nụ ụmụ ọdịnala Igbo, orie ọma nọ, ekene m nwoke, ekene m nwanyị, wee na-asị ka tata bụ orie gaziela anyị. Asị m ndụ mmiri ndụ azụ, si n'ije niile anyị eje tata wee ije ọma, ya bụla anyị ije mmiri na ya bụla anyị ije nkụ, si nkachi anyị na ezumezu anyị na mmụọ n'afọ maka tata wori gọzie anyị, nye anyị ndụ ogologo ndụ na arụ isi ike, udo na-aga n'iru, ihe akụkụ na ihe enwenwe. Anyị gbuo n'iru anyị bute feva, anyị gbuo n'azụ anyị bute ihe ọma n'aka anyị, ihe ọma n'aka anyị, ihe ọma. Asị m na anyị ya pụta ihe ise. Ọbụkwa m onye nke gị nwa ada wara ọma ụzọ mmiri, ọbụkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa, na-agbasi afọ ike, na-alụ ụlọ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmara ihe dị n'ọdịnala na eziokwu dị n'ọdịnala Igbo, maka na ọdịnala bụ ụzọ ndụ na ụzọ eziokwu. Ya bụ gị nwa bụ onye Igbo na-ene m anya, ihe a bụ ohere iji wee mara gị ọkwa gị, sị gị nwanne m na-achịta azụ n'ọdịnala. Ọdịnala amaka, ọ ụzọ ndụ, ọ ụzọ agamniru, ọ ụzọ ihe nweta, ọ ụzọ udo. Onye ọbụla na-eme ọdịnala na-achị isi awọ. Ihe ọbụla mmadụ na-eme n'ụwa, ọ bụ na ndụ ya adịrọ, ihe ọ na-eme nwere isi. Ndụ bụ isi akụ. Akụ niile mmadụ na-akpa n'ụwa bụ ndụ ya kacha mma. Onye kpatara mmadụ gaa n'ahịa n'afa, ọ gbasịa afakwu ha n'okwu metụta aka na ndụ ya, ihe izi onye ahụ ga-agbakiri ya na mmebu gịnị, ịlụ ọrụ gbasara ndụ ya, to make sure na ndụ ya mere gịnị, ndụ ya dịrị ya. Ọnọdụ na ka ị ga-anọ nweta ogologo ndụ, weta ahụ isi ike, maka na mmadụ nwere ike ịdịte ndụ aka mana ọ nọ n'ọya, o nwere isi, ọ na-adọfusi ndị nke ya ego, na-emebisiri ndị nke ya ihe nwere ebe ọ ga-eje ọma nje ọ n'ọrụ wute onye arụ n'ahịa. Mana ọ bụrụ na ị nọ n'ọdịnala wee na-asọ nsọ na kwụba aka gị ọtọ, wee na-echukwa ezumezu mmụọ gị na ya so, nwere ihe mmadụ dị ndụ ya emenwu gị, o nwere. Isiokwu nji maka ya bịa tata bụkwa ịchịkọta ihe gbasara ndị a kpọrọ oku. Na nchịkọta ya, n'isiokwu anyị kwabụ ụdị ọkpụkpọ oku enwegasịrị, na ka mmadụ ga-esi wee chọpụta n'aka onwe ya na-akpọrọ oku. Nke mbụ, enwere ụdị ọkpụkpọ oku dị iche iche. O nwere onye akpọrọ oku ịbụ onye eze. O nwere onye akpọrọ oku ịbụ onye eze, ịbụ king, ichi echichi eze, ịbụ eze obodo, to speak for his people, ka ọ bụrụ ọnụ ga na-ekwuru ndị nke ya, ndị obodo ya niile at large. Nke ha na-enyekwa ha nsogbu ka ndị nwere kọlụ dibịa. A lot of people amaghị ọka. Nwere ndị eze si na chi, ichi obodo si na chi, ya ọkpụkpọ oku jiri onwe ya iche. O nwere ndị akpọrọ oku maka na ọ na-abụ ịgbalụ mmadụ afa, ọ sị gị enwere m kọl, ka ụdị kọlụ m nwere, ka ụdị kọlụ m nwere. O nwere ndị akpọrọ oku ịbụ eze. O nwere ndị akpọrọ oku ịbụ aka ji ọfọ arụsị, ịbụ ọfọ arụsị, not necessarily a dibịa, ịbụ ọfọ arụsị. Sọsọ ya waga na-agwụ arụsị ahụ okwu ọ na-anụ. O nwere ndị akpọrọ oku ichi echichi nze na ọzọ. O nwere ndị akpọrọ oku ya. O nwere ndị akpọrọ oku ịbụzikwa dibịa na eze nwanyị, dịka nke anya. Ọkpụkpọ oku dị n'iche n'iche. Ọ maka onye a ga-agbara afa echi, isi m ke ụdị ọkpụkpọ oku akpọrọ gị, m wee gwa gị na ọ dibịa, iwe jụwa m ma ọ ka ime nke a ma ọ ka ime nke ọzọ.
Imagine mother ajụjụ ahụ because onye ọbụla akpọrọ oku bụ onye akpọrọ oku. Already you have a mantle of leadership in your hands. Gọvanọ a na-abụ ịmara ọnụ ọ na-esi na chi. Prime Minister ọ na-esi na chi ịmarọ. Ya niile bụ oche ka ọ bụ. Ọnọdụ ka a na-edozere mmadụ. Ị na-ekwuru ndị mmadụ na-help people. Ebe onye afọ gbalụ gị wee gbagide gị wee gwa gị na akpọrọ gị oku ịbụ dibịa. Wee jụbakwa m kedu ụdị dibịa ihe abụ. Ihe abụ dibịa ndị amoosu ma ịchọ. Ọ bụrụ nke ndị ịkpakachi ma ịchọzikwa. Onye akpọrọ ọrụ ịbụ dibịa bụ onye akpọrọ ọrụ ịbụ dibịa. Ị like ije mee ya na pastọ gị ọmasị. Like ije mee ya na prophetess onye ọ gaziri. Onye ọbụla akpọrọ oku ma dibịa o ma onye nze o ma onye igwe o ma nke a ma aka bụ ọfọ. This life the two-sided, enwere the part of good and the part of evil. Ka ọ bụ na onye chọrọ use o yuzuo ya. Afụgo m igwe na-eme oppress his people. Afụgo m aka ji ọfọ na-arụ arụrụ ala. Afụgo m ndị dibịa na ndị eze nwanyị na-arụ arụrụ ala. All that is the path they want to follow. Ọ gị mamazi nke akpọrọ gị ma ọ iwu chief ka ime nke a ka ime nke ọzọ. Ọ gị mama in that field kedu part ị chọrọ iso. In a field we have left, we have right, we have front, we have back. Ka ọ bụ na ifile n'ọnya ka ị chọrọ isi sobe ihe ị hụrụ ebe ahụ were. Hope na nke a na-aghọtara ya ọfụma. Ọzọ dị ka ibi ya bụ ka mmadụ ga-esi wee mara na onwe ya na-akpọrọ ya ọrụ. Akụzibuo na m ya. Anyị nidi m ka ntọ ọchịkwa ya. O nwere onye mgbasi afa. Agwa ya na ndị mmiri nọ n'ozi. O wee sị na enwe ebe o jere afa agwa ya si ya na ndị mmiri nwere ihe dị ka ndị mmiri na ndụ ya. Onye ahụ alụ ọrụ ya ọrụ ya emesikwa onye ahụ asị ya na o nwere ka ọ si afụ ife. O mechekwa onye ahụ asịkwa ya na ndị mmiri enyeweghị ya nsogbu na ya alụziri ya ọrụ mmiri. Ọ dị ka onye and this person was confiding in me na say mo that na ya ọ na onwe ya mana ọ na-afụ onwe ya ebe ọ nọ with different women na nlọ. Ọ na-afụ onwe ya ebe ọ nọ n'akụkụ mmiri. Ọ na-afụcha na onwe ya ihe na-egosi ya that truly na ya nwere connection with the marine. Mana onye nke a abịasị ya nothing like that mechekwasị ya. You get so don't help yourself and confuse yourself. Ekwana ka mmadụ dufee gị ụzọ. Ekwana ka ị bụrụ ofeke. This is ọdịnala. Ihe anyị na-emewe ọdịnala. Remove church mentality ma ịnabata ọdịnala Igbo. Ọdịnala is about the fact, the reality, the nature, the existence. Ihe na-eme eme, ihe ị ga-afụ, ihe ị ga-efeel, what you know that is existing, that is ọdịnala Igbo. You understand it? So, ejena mmadụ si gị ihe ma na ọ dị ọcha, mmadụ si gị kwere maka na ọ dibịa ma ọ eze nwanyị ma ọ nka ma ọ nka. Gị kwere na ọ dị ojii, kwere na ọ dị ojii. Enwere people spirit ha, their vibration is very high, their energy, their aura is very high. That see things on their own. That communicate with forces on their own. There are people when are more behind so ham and more behind so they see and they feel and they hear voices. You get it? So if they have call hammer on their own without even alpha consultation, hammer will call. But the thing is now they don't know how to channel it. Hammer against here na church. Hammer against here na omenala. Onye ọbụla nwere call. They want the confirmation n'onwe ya. Sometimes if for police or not chuggy for army or not chuggy, this can happen to even working and want to call. Anything uniform personnel now low or agu anagi here, agu choki chukwa hana pasali any disturb again. I won't able why be na fuzio because why are they aru less more why would be. Where's the wine? Can I borrow wine in a tozy budibia?
a na-esi n'eze nwaanyị banye n'ọkwa dibịa dịka nwaanyị. A na-abanye mmụọ ha abanye. So ọ bụrụ na ị bụ nwaanyị wee gwa gị na ị nwere agwụ, n'idrozi ka dibịa ahụ gwa gị ma ọ ka ọ kụwalụ gị ekwe gwa gị na ị nwere kọl fọ gị nwe agwụ azụ nwaanyị, ị nwere forces n'idiri iji wee rụọ ọrụ. Mana nwoke nwere ike pụta on his own nwere onwe ya agwụ, ọ bụrụ dibịa. Onwe ka ọ bụ na family ya bụ strong foundational background, ọ ga-enwewa agwụ otu omi nụrụ na onye ahụ wụ dibịa. So mgbe ọbụla ị fụrụ uniform personnel na-agba gị ụgwọ, na-abalụ gị mba, na-aghara asị gị n'alụ ma ọ na-achọ gị, agwụ gị ka ọ bụ. So ọ bụrụ na ị bụ somebody na-abụ ịnọrọ na nlọ, ị na-afụ onwe gị masquerade na-achụ gị ọsọ, ọ ya bụ ndị ichie, ọ ya bụkwa na arụsị kpọrọ gị ọrụ, nwere ike pụta in form of masquerade na-edistọb gị. O nwere ike pụta n'ụdị mmiri, ị na-afụ onwe gị na-adaba na mmiri, ma ọ ịfụ onwe gị n'onunu ị na-adaba na, o nwere sọ mmiri nwere onunu ị na-afụ onwe gị na-adaba na pit. Ma ọ bụ ị na-afụ onwe gị nọ na classroom, ị na-afụ onwe gị na-eje akwụkwọ. All those things are some of the things ndị nwere kọlụ na-afụ. A lot of them nwere ike nọ America, nọrọ Canada, but then sometimes afụ onwe ha ebe something buru ha bughachite ha back to their village. Mgbe ọbụla ha chọrọ ịlụ ọlụ, they see themselves na village, a na-afụ onwe ha na particular place na village ha. Ihe niile bụ you have to come back home. You have a function to perform. You have to come back home. You have a duty to carry out. You have to come back home. They are calling you. Man, a lot of us now feel now. Some of us don't even remember it, our dreams. Some of us will even wake up and just say, it's normal thing. Or do you call deba? So you have unchukota wasara ndi nwere okpukpo. I can with more question because I don't think I'm gonna emetukwa aka na gbasara this topic anytime soon. I nwere question ị nwere ịjụ gbasara okpukpo okwu a. Ebe ọ dị gị ka emetụrụ aka, biko dere message na my WhatsApp number. Ọ nature ka agbalụ gị afa ma ọrụ mmụọ. Dere message na my WhatsApp number ka nyelu gị aka. Ọ bụ na tata bụ izizi gị inene anyị, masị gị ndewo onye Igbo na-ege m ntị. Na-asị gị echefukwana binyere anyị aka ka iwe ike na-enweta awa vidio mgbe ọbụla anyị mere nkụzi a efukwa. Idere message na WhatsApp number m ma ọ bụ na ịchọ ka anyị na-abụ kpagharịa ụka na 070-373-11663. Ngwa ka emesịa.